Adị m 47 years old mana ada m nwanyị n'ala m enyi m nwoke. Ofu nwa agbọghọbịa sị m na ya dị 47 years old. N'eziokwu eziokwu na adị nwanyị n'ala enyi nwoke. Ọ sị m na ya bụ single mother of two. Na adị nwanyị dị 22 years old nọ na university yọtago mana o si n'ụlọ eje. Then the second child ya dị 14 years old which be na boarding school ya na-eme ọfụma na ya malụ mma nwaanyị rinne yọta na and na ya na-eneta onwe ya anya na ife ya na arụ onye ọbụla ya gwa gị na ya dụ na ị ga-ekwelụ. Ọ sị m kama na nsogbu ya nwere bụ na nwoke ọbụla ya chụtalụ dị ya mma ya gwara anya arụ n'ọdụ gbanaga ọ bụrụ na onye afọ ka dị yọng ọ bụ ịghọtago. N'elu ndị ọchịtakwa anụ nọ na age range na ọ nwere onye na-enyeju ebonyi afọ maka na ya ka dị strong like and ya na-alike ibonyi na ọbara ụlọ na ya na-apụ apụ were agwa anyị ịghọta. So ọkwana ya ọ sị bụ mana ndị enyi ụmụ nwaanyị ndị ọzọ na-abụ fafu nwoke fa like fe butuo arụ nefado just to grab that guy. Ha na-asị anya ma enye na ya chọrọ ime maka ndị love cha mmadụ emecha ọ bụrụ no lies papa ịghọta na ya chọrọ ya n'ọnya ka ya ji wee jụ mana ọ na-afịa arụ inweta ụdị nwoke ya chọ ya wee nọgide wee kwelụ wee fụ nnọọ this guy ife ya na ọkwụ ka nwoke si akwụ masịa mma nwoke kwụlụ na-ama na this guy ya na-agwa anyị dị 29 years old. Ịghọta kịta. So nya wee jekwubie fana abụọ wee kpapa ka fa na-akpazi ọ na-adabanye na fana abụọ ga-ebido kwụba. O wee jụọ nya arụ onye ya dụ ya wee sị ya na ya dụ 32. O wee sị ya na ya nwekwara enyi nwaanyị ọ sị ya no problem with pleasure na ife achọdebe woo ebonyi ka fa na-elile onwe fa ebonyi. So kwana ya na ya ga-etake care of him ya nwee take care of her. Fana abụọ kwelu si n'ọfọ ibonyi ka fa nọọlụ yọta na emesie dịka anyị na-asị ya na o nwere ife ome age different ha dị very small na o nwere ike ọ dabakwa n'ọnụnụ na ya dị ready to marry ya gbakwa. So ọ sị m na ife ya na-eme bụ ya bịa ya kwado je na nke dị guy ya luo na fa ga-esegide ibonyi fa sejuo fa ya na-alụ onwe ya ọ bụ ịghọtago. Ọ sị ihe a na-eme nnọọ na-aga ihe a na-eme nnọọ na-aga mana ọ gwakwala ya na ya nwere enyi nwaanyị ahụ o wee luo one day ya wee jebe na bọsafụ na ibonyi ji ya wee gbalụ wee na-eje na dịga ya emepere ọnụ ụzọ ya dagoli efe sebe ibonyi sesie sekwa ọzọ sesie ya wee baa na washroom ije saa arụ afọ ka asasị wee malụ tọwele dịga anyị wee na-apụta sị m na tọwele nwa dịchekwa dirty sef. Sorry o. So ka a na-apụtazikwa na nnekwa enyi nwaanyị ọ bụ na enyi nwaanyị abịalụbie wita ata agwaghị ya na ya wee mụọ tọwel na-apụta na washroom sị m ikekwula ọtọ bụ ya si dịga na-eni enyi nwoke na-eni ịgbago n'ebe esela ibonyi ga-agha ebe niile gasasịla agasa ma okpu na be enyi ha ji wesa everything ka dosi otu afọ si this girl wee daa na wee na-ebe ọ sị m na ya mara ife a ga-eme nye ji nwa mkpokolu ngwongwo eyila akwa ya ma eyi ma eyighe bulu ngwongwo ọsọ ya agbapụ. So ya na enyi nwoke fịọcha ya nọrọzi ka amalụ ka esi ya fịọcha n'ọsọ ka ya ji wee na sọkwana ya. Ọ sị bụ mana adị ya nwaanyị nke si n'ụlọ eje na ọ pụta ụtụtụ ojebe akwụkwọ mgbede ọ bata na o nwere ụbọchị ọ nọgide bata ịghọta kịta ma ọ kpọọ ya na fonu or anything. So maka ihe anụnwa menụ ya gwesị dịga anyị na ya ma bịazibego n'eziokwu na ya na-enjoy the mana ofu mbọsị kịta ofu nwaanyị aga inye aka dọnya vam maka ihe nwere isi na ya bụ educated and sophisticated and delicious ya women and ya chọrọ such scan. The ife be ndụ bụ na ọ ga na-abịazi bie ka fa nọzalụ na-ese dị ibonyi dịga anyị wee kwalụ o wee lụọ one day fa wee ka ọ sị na fa go na the second time ka dịga anyị bịa ka fa see dị ibonyi. So ya wee sie nri ọbata ka na-eli nri lisie nri paaki ya nri ka fa bidozie ise ibonyi ka na-esusu ọnụ adị ya nwaanyị meghele ọnụ ụzọ bata na ya mara ife a ga-eme ya panyele afele faji wee ta fruit gbaga na kitchen bido sibe nri. Adị ya nwaanyị afụ this guy kwụsa ntị
jekwuru ya nya ha na-abụ nọla na na-akali ụka o wee sị ama ọ ma ikedo onye bụ ife anya sị ya na ọkoliki ịghọtagodo o nwere ife amanya ga-agwa ya na onye ya na ya na-abụ na-alụkọ ọlụ n'ụlọ ọrụ ọ sị bụ nne ka ya ka na-ekwu ka ya nọ na kichin na-asacha rice ya dozie ka ndị nwa na-akwacha amụ ya wepụtawa enyi ọ bụrụ na fa na-amazi onwe fa pilo onye eme onye ama onye pilo sị m nne ikekwula ọtọ gwa ya na ya nwere ife ya ga-eme so nya si na kitchen pụta sị ama ọ nabago ọsị ya chọ ka ya dupie because of the connection n'ịpatagodo ụdị anya fa na-ene onwefe ya wedolu diziga anyị na-apụ ka na ọnụ n'ilo na-asị anọ ọfụgono ka o sedo mebi na fa ga-ejebezi na họteelụ ife ka aka nọ ka na-eche adị nwaanyị si n'ime ụlọ pụta sị ama ọ mee ya dịkwa interested n'ebe diziga anyị nọ n'iru diga anyị n'iru nyanwa kedu ife a ga-ekwu na ekwunwuru okwu n'ihe o mezi bụ na ọsị biko ya nyegodi ya nọmba ya na-adị very interested ya laikili ya na-ejovia person nke nwa sị m fa akpabakwa fa akpaba ya sị anya hapụgodi ka ọ naba na umesigo ife ọbịa ọkwanya ya wee babasịa ka ya na-aba enyi adị ya nwaanyị na-esuye ka ya na-aba adị ya nwaanyị na-esuye fa wee kpaba ihe a na-akpakpagide kpasịa dịga anyị wee na 2 days dịga ya kpọrọ ya na fon ya kpọzi adịga anyị ma dịga anyị epigide ya kpọọ nya m epigide ọ sị m nne n'ike kwụ ọlọtọgbu ya na ya mara ma ọnya jụọ nwa ya nwaanyị ka ọnya gwa nwa ya nwaanyị nke bụ eziokwu si ife eke aka nọ na-eche ka ya si eme ọnụ one day na mgbede adị ya nwaanyị bata nnọọ very late wee kwulu n'ilo ka enepụ anya na windo nekwanya na enyi nwoke kafa na ebe afọ na-esusu ọnụ ya na-emezi nke amakudo amafe amakudo sị m ike kwụlụ ọtọgbu ya na ya mụrụ ife ya ga-eme ọ sị bụ na eche gị n'elu chenye na ya mara onye a ga-akọlụ ndị ya chọrọ ka ndị mmadụ mara onye abụ bikos na ya wenyitele isi n'obodo abụghị ya tako ya gwesị ka amala ife ndị mmadụ lụ kedu ife ọdụ unu ka this woman mee na wasị bụ na ife a na-echebụ onye gwa nwa ya nwaanyị nke bụ eziokwu ka ọ lia ife dị n'etiti ya na that guy mana ife a na-echekwa bụrụ ịmaala ma dị ya nwaanyị ọgwa gị arụ n'nya dọ ịghọtago in fact ka ekwena onye ga-ebelive na ya dị 32 mụta nwa 22 years afọ ifuge which means na ọ bụgoro na adị ya nwaanyị agwara ya na ọ ga-amagolo o wee sị bụ ya wee stọgidesie n'iwe ka nke gaa ka ọ bụrụ na nke a agago another thing wee bịakwa dị na ili enute ọ bụrụkwanụ na adị ya nwaanyị adụlụ this guy bata echi niile si na ọ chọrọ ịnụ ya kedu ife na nke afọ ga-abụ ọ chụpụrụ nwa mgbọ ga-afọ bedie kedu ife a ga-eme ya sị ya ngwa gị na ọbịa na onwe okolobịa dị mma ka a ga-asị ya mba na ya na ya na-abụ na-esebe ibọn gị ka ọ ga-abụzi na ome nwa mme nne na ya mụrụ ife a ga-eme o na onye ka eji wesị ka mụrụ ife ndị mmadụ lụ ma onye confront ọ adị ya nwaanyị gwa ya nke bụ ezi ọ sị bụ na ya dịshọ na the guy si ala adị ya nwaanyị asị maka na ya ka fụrụ any disappointment n'iru adị ya nwaanyị n'oge ọbụla ọ nọ na fon ya na-enwela ọṅụ na-akọla onwe ya ọzọ do happy which means na the guy nwegodi ife ọ gwara ya no protect interest nyanwa ịghọta na so mana ihe dịga anyị ji gbazi anya nkịtị nwere ike ọ bụ na adị ya nwaanyị achịchalụgo gwa ya ruo n'ọdị de nọ na-ewoli ewo ya asịala ya asị ọkwa ifugo efat n'ike kwụọla ọtọ gwa ya na ya mara ife a ga na ya nwere mgbe ha ji chọọ ime ụdị ha don ya enjoy ya so much because ifunu nwoke ka ọ kwụ n'ọkụ nọ na nwoke daa ga aka malụ nọ ịghọtago so na ya enjoy ya but still na kịta n'ife ahụ ya ji agbalị ọsọ emego na ndụ ya na akwa ifugo na this life adịrịzi this life adịrịzi ndị anyị na-afụ na-akwụghalị n'iche na fadosi happy fakọlụ gị ịmalụ na o nwere onye do 100% happy ụmụ nwelili ife ga-anọ somewhere na-eli gị nri ọla na-arụ o nwelili ife ga-anọ somewhere na-echetala gị n'ụwa anụnwa abụrọ bed rose juru n'elu o nwelili ife ga-anọ somewhere na-emetụta gị nke eji bụlụ mmadụ nọ ka isi wee ya handụl ya ịghọtago bikos unu n'anya n'ihe a kịta eziokwu na ọdụ happy and ife o jebe bụ for ibon gị abụ ịghọtago na ọ bọsị m na o nwere di ya nara achọ ịnụ di o na ya dụrụ ready for marriage na ya nara achọ ịnụ di kama na ya just chọọ nwoke ga-anọ n'ime ndị a ọ sị ma ndị maka ihe a mee kịta na ya ga-agbagodo break for now na ya chọrọ anybody for now until ya sort all this thing out
ife onwe gị n'ụdị kọndishọn a kedu ife ị ga-eme? Ka ife nchọ bụ ka akpịlị alụ ife ọ ga-eme. Yes, ọ bụgodu na ị ga-adụ ya vam vam vam, welụ nwayọọ maka na o bupụtara nke onye ọbụla bupụta nke ebe ọsọ ga-atụ ọnya jụọ n'ụnwa ya nwaanyị ka ọnya jụọ enyi ya nwoke ka ọnya hapụba, mana ihe na-ewute bụ na ọ bụrụ na ya hapụ ha odukwelu n'ihe batasị na ọ ga-alụ kedu ife a gwa anyị filo na kọment sekshọn maka na ọ ga-enyelụ gwa anyị aka iji gba ife ọ ga-eme ma nyekwazalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị daalụnụ, ka ọ dị n'ụbọchị.